Chineke nke amamife na ọgụgụ isi, Chineke nke ndị Adazi-Nnukwu niile, biko nna gọzie ma chekwaba niile na-adọgbu onwe fa n'ọrụ maka ọganihu nke obodo anyị bụ Adazi-Nnukwu. Nna onye obiọma, ọ bụrụ na ọ ga-amasị gị, biko meenụ ka parish anyị bụ St. Andrew Catholic Church Adazi-Nnukwu bụ nne nke ọtụtụ parish tolite ịbụ diocese maka otuto na ebube nke afa gị. Amen. Omewolo m ihe dị mma, omewolo m ihe dị mma, omewolo m ihe dị mma, omewolo m ihe dị mma. Anyị kene ya o, anyị kene Chukwu, anyị kene n'Olisa, anyị kene obi n'igwe. Ụmụnne m ndị Adazi, gịnị ka ị ga-enye ya? Ụmụnne m ndị Adazi, gịnị ka ị ga-enye obi n'igwe maka ihe ọma ọ na-emere anyị o, ọnụ m apụghị ịkọ ya. Otu aka n'elu mba m o, chenyere dị mma, onye ọlụ ebube m o, chenyere dị mma. Ihe ahụ jiri mmadụ omume Chukwu bịara mere nya. Ụmụnne m ndị Adazi, gịnị ka ị ga-enye nụ ya o maka ọlụ ọma ọ na-alụlụ anyị o, ọnụ m apụghị ịkọ ya. Na-enye emume sentinarị narị afọ ụka ji bịa na Adazi, nya ka anyị mere unu o, nya ka anyị dị ndụ o. Akịkọ mere eme, akịkọ mere eme. Ka nkọrụ na akịkọ otu ụka si bịa na Adazi, ka nkọrụ na akịkọ otu ụka si bịa na Adazi. N'afọ 1908 is a true life story. O lụrụ ofu mgbe, a group of pioneer missionaries of Catholic Church pasi nteje wee bịa Adazi-Nnukwu. Onye duba na ya bụ njem bụ Reverend Fada Bendof. Ọ bụ onye French o, onye duba bịa ya bụ njem. Anyị si ka anyị kọba akụkọ otu ụka si bịa na Adazi. Ọ bụrụ na anyị echefuo Chief Ogbuefi Ọjiaka Ezenne, ịma na ọ bụ akụkọ ilo ka anyị na-akọ. Iji Ogbuefi Ọjiaka Ezenne na Reverend Fada Bendof ka m na-eji ịkọrọ unu. Omewolo m ihe dị mma, omewolo anyị ihe dị mma, omewolo m ihe dị mma, omewolo m ihe dị mma. Anyị kene ya o, anyị kene Chukwu, anyị kene n'Olisa, anyị kene obi n'igwe. Yes sir. Obi n'igwe na-eme mistake o. Anyị malụ nke ọma na ọ bụ otu ọ chọrọ ka ife ya dị ka ọ ga-adị. N'oge anwa ndị nteje wee dee akwụkwọ wee degara Fada Bendof. Ọ gịnị ka fa gwara ya? Na ọ ga-ana, na ọ na-emebili ife n'obodo. Ụmụnne na ụmụnna m, ọ gịnị na-ese? Ọkwọ n'ụka na omenala. Ekwenukwu adị. Wapụrụ si o na Fada Bendof gaa n'obodo nne ya. Ọ bụ n'oge afọ ka nna anyị bụ Chief Ogbuefi Ọjiaka Ezenne na chi Adazi-Nnukwu site n'ọnụ ndị na-enyere ya aka, Mr. Samuel Azodo unu egbu obi known as Obi were ọzọ wee kọbalụ nna anyị Chief Ogbuefi Ọjiaka Ezenne akụkọ ka pati wee ga ọkụzụ n'Ifite Ukpo na be Chief Michael Obi na-abụ
wee chọpụta na ife ọma na-eme di ya n'obodo niile gbara Anambra steeti okilikili emepesiana site n'aka fada Bibendorf. ọkwọ ndị Igbo na-atụ n'ilu wee kwesị ọkwa onye njenje ọ na-aka onye isi awọ ama ife. ọ bụ m njem na-egbu obi na ọ na-azụ obi were ọzọ garụ n'Ọkụzụ na be Chief Michael Obi na-abụ ka o ji mata na ife ọma na-eme n'okirikiri Anambra steeti. Chief Ogbuefi Ọjaka Ezenne wee holu ntụtụ taa wee chọba Chief Michael Obi na-abụ nwoke ibute ugbo bụ onye du ya wee gaba na be fada Bibendorf na Nteje. Ogbuefi wee kwuo sị ebe ọ bụ na ya gụrụ akwụkwọ na ndị nke ya ga-agarịrị akwụkwọ, ọ gaba n'ilu gbaba mbọ ọ bụ na alụrụ na akwụkwọ nọ n'ụka na Adazi-Nnukwu. o wee kụọ ekwe izuzugbe ka ndị okenye gbakọọ. o wee gwa ndị okenye na fa ga-achọ anị a na-achọ bụ ebe a ga-alụ ụlọ ụka ya na ụlọ akwụkwọ. e wee chọta anị n'akụkụ Nwankwọ na be Anị Efuna n'akụkụ be Nwabọ, mana emesịrị ụlọ ụka nwa a na-akpọzi ya ụlọ ụka be Nwabọ. ọkwa n'otu a ga-esi kpama anya bụ nke o wee ghọrọ ngịga wee kpọbịa St. Andrew Catholic Church Adazi-Nnukwu nke mụtara ọtụtụ ụka n'obodo anyị bụ Naịjirịa. ọ bụ nne fada Bibendorf na-esi Nteje wee na-abịa Adazi-Nnukwu n'akala anyị ụka. ọ bụ ife ọnwụnye ndị Adazi-Nnukwu niile na-emesịara wee wube ya bụ ụlọ ụka na ụlọ akwụkwọ n'etiti Adazi-Nnukwu iji wee nyere ndị be anyị aka ka fa wee sonye n'ife a na-eme. ma n'oge afọ dịka anyị si nụ na Adazi-Nnukwu emebego ọgbọ enwere mgbe afọ bụ Ekwenugo age grade of Adazi-Nnukwu, Ọwọfịa age grade of Adazi-Nnukwu. dịka anyị si nụ na ọ bụ Nnọrịm Ezenne ya na Ojekonwu Aneto na ndị ọzọ bụ ndị nyere aka fụdụ ife na-aga ọfụma. mana enwere ụmụ akwụkwọ ndị bụ ụmụ akwụkwọ mgbe anwa bụ ọgbọ ọnọnọdọ age grade. ndị a gụnyere Jonas Obikili, Stephen Ezeanya, Jonathan Ugonabo, Job Okafọ Dib Ọzọmma, Philip Atuegbu, Aloysius Mmadụbụike, Jeremiah Alọnụ ya na Willie Ezimora. 1908
wee ruo na 1911 Adazi-Nnukwu bụ out station. Anyị na-eji ọba wee na-eje ụka na Nteje. Anyị na-ejikwazi ọba wee na-ejekwazi ụka na Nimo, maka na Nimo bụkwa out station otu Adazi-Nnukwu si bụrụ. Mana ka o si dị nọ ka emesịalụ Reverend Fada Bibendorf mepere nnekwu na akwụkwọ na Adazi-Nnukwu. Ka a na-agụnye m akwụkwọ ka ụfọdụ jụrụ na fama agụzi n'ike akwụkwọ agwụgoba ahụ. O wee kpọkọtaba nche niile bụ ndị jụrụ na fama agụzi akwụkwọ wee kụzibere ọrụ aka. Ụfọdụ mụrụ mesin, ụfọdụ mụrụ kapịnta, ebe ụfọdụ mụrụ brikleya. Reverend Fada Bibendorf gonyekwara ngwa ọrụ ka fa mụsịrị nya bụ ọrụ. Ndị mụrụ nya bụ ọrụ gụnyere Mathias Agụbugo Mbanụ, Henry Udechukwu Ilogharu, Martin Ọdịiche Nweke, Mmụọzọba Ignatius, Norbert Chigbo, James Ozemena Mmadụeke, Eles Obodo, Emmanuel Umeojuba Mmadụeke. Onye nkuzi babụ Mr. Simeon Ezadi. Oge Chukwu wee lụọ enu Fada Bibendorf wee kwuo n'uche ya na ya nọjuo na ya ga-achọ ebe ọzọ, maka na akwụkwọ nsọ mere ka anyị mata na Chineke gwara ndị na-eso ụzọ ya ndị amụma ya kwuo sị, gabanụ na mba niile gbasaba na ozi ọma. Obodo ọbụla nabatara unu biridu n'obodo afọ unu na barikọba mebenụka ụmụnne. Mana obodo a nabatara unu ga-apụ gbapụ na abụbụ ụkwụ unu gbara ọkpa ụchasịa na aja ụkwụ unu wee lapụ obodo afọ. N'eziokwu Reverend Fada Bibendorf o nwere ebe ọ bụ n'obi ịga. N'ezie na-ejere gụba tụrụbọ ka amala onye ọ ga-ama. Ebe kwesịrị ekwesị Reverend Fada Bibendorf ịga gabiri ibi na Nimo. Mana dịka anyị si kwuo na mbụ na Obinigwe adịghị eme mistake, kama na ọ bụ otu ọ chọrọ ka ife ya dị ka ọ ga-adị. Chief Michael Onyiuke odogwu nwa amụrụ na Nimo edozubego bịa na Nimo na ọ bụ bịa ka Fada Bibendorf ga-abịa birizi. Mgbe oge akara aka lụrụ, Fada Bibendorf wee kwado ịpụ na Nteje. Ọ kpọrọ ndị kapịnta mmadụ 8 ndị Adazi-Nnukwu, ndị kapịnta mmadụ 8 ndị Nimo ka fa bịa Nteje. Ma mgbe fa lụrụ na Nteje, fa pụrụ Fada Bibendorf o wee kelu fa ọlụ. O kenyere ndị Adazi-Nnukwu ọlụ nke fa ga-alụ, kenyekwa ndị Nimo nke fa ga-alụ. Ọlụ abụ ilu ụzụ n'ụka dị na Nteje. Ụmụnne na ụmụnna m, geenụ m ntị. Ọ bụ n'ebe a ka ọbịbịa ụka bịara na Adazi-Nnukwu si wee malite. O meworo m ihe
ihe dị mma ọmụrụ anyị ihe dị mma ọmụrụ m ihe dị mma ọmụrụ m ihe dị mma anyị kene ya anyị kene Chukwu anyị kene n'Olisa anyị kene obi n'igwe ndị asịrị wee bụrụ asịrị bịa wee bụrụ asịrị wee kpagharịba na onye ọbụla nke bụ ụzọ wee kụọ hama n'ụlọ ụka na onye ahụ ga-anwụ ozugbo ma dịka anyị si wee mata na ọ dị mkpa mmadụ ị na-ebube Chineke ụzọ ife ọbụla ọ gaji ime na ndụ ya ndị kapịnta mmadụ asatọ ndị Adazi enwere ife ji akụkọ ịkọja wee mee abanye n'ụlọ ụka sepụla na besi ekpere wee pụta wee malite ọrụ bụ ọrụ nke ekejelufa ebe mmadụ asatọ ndị ọzọ nọ na-eche ka mmadụ nwere ga-ada nwụọ dịka esikọ n'akụkọ ọ ga-anwa obere oge fada ji eri nri ụtụtụ wee lụọ Reverend Fada Bibendorf wee pụta wee fụ na ndị Adazi-Nnukwu alụsịa n'ọrụ ekejelufa o wee nwee nnekwu ọṅụ o wee jụba ndị nke ọzọ ife mere na fa alụbeghị ọrụ ejelufa ma wee kọba akụkọ eji gba nwa nnụnụ ndị a ji ferukwa mmeji wee jebe afịa oji anataghị iwe were Reverend Fada Bibendorf ọbịa mere o ji jụba ndị Adazi-Nnukwu kedu ife e ga-eme abalị wee sụọ ya nri kedu ka ọ ga-esi fụ Ogbuefi Ojiako Ezenne o dere akwụkwọ degalụ nna anyị bụ Chief Ogbuefi Ojiako Ezenne nna anyị Ogbuefi Ojiako Ezenne wee kụọ ekwe ezugbe okorobịa niile nọ na Adazi-Nnukwu na agbọghọbịa niile nọ na Adazi-Nnukwu wee gbakọnata ọnụ nna anyị Ogbuefi Ojiako Ezenne wee kọmandị ya ka onye ọbụla gaba Nteje ka eji kwakọta ife Fada Bibendorf ka ụfọdụ jebere Nteje ka ụfọdụ nọ na n'Igbo wee chere ndị jere Nteje ndị ike dije Nteje burupụta ndị nọ na n'Igbo eburu wee natara na Adazi ụmụnne m na ụmụnna m ndị Adazi-Nnukwu na ndị Anambra steeti na ndị Naijiria ọkwa otu a ka ụka si bata na Adazi na 1912 omenwụrụ m ihe dị mma omenwụrụ anyị ihe dị mma omenwụrụ m ihe dị mma omenwụrụ m ihe dị mma anyị kene